agada agwụ nke nwesịkwa m ike ịgwụ nke ọ na-agwụ m gbara n'agbanị Ke chief ime gbaja ọsọ ha nga ala dịkwa level mba adịnshọn na ebe a dịkwa mma ege na-eji ka njem ka sefela asụ ga-aka mba About the sense. Oh, how many hours? Give me with the hair to Gagi. Leno, Yeninam Zukro. Layam Zuru Yamunum Jerry. You made a man busa. Truke. Len, you saw getting out to get here. On the Boko? Who you don't have nothing to knock even a one and check. Get out to get. Eso digi. Ike kokuna na kele we mi we na ngai plan ga be sha giri ni na and ego ni ha dafuole bia nwoke m kwuo n'okwu na gị hapụ mama na ebe a na-achụarị gị kemgbe paaki moto m somewhere na-achụ gị na-agbara ọsọ na-enwe nshi ele ihe ọ kwuo n'okwu na kamera ya with the problem na Awesome baga son. The run I run is it your run? Awesome na abura into me, under me and in me. Awesome baga son. I think some I'm not baga no one was no sorry what I think I was yes kwa me. Abronga. I think some baga wala na baga no kind. Gini woni ho wo. Ole ife to ga tegi here. Gini wo ki Therefor gini na to gi. Yen baga wo se eligwe. Isomaso. Ono somaso. Awa se eligwe ka mbaga. O se eligwe mbaga agbagara mi onwem. Akwa so nem tinaka nga mere ka mmata so. No se eligwe agbawu onya wula ga agba ya n'ishi. Na head. Home to home. Family in family.
person to person. Kindred na kindred. Onye ọbụla nwe gbara ọsọ ka enwere onye ga-agbatara ibie. Nne amadị nwa amadị nne, di amadị di, nwunye amadị nwunye, enyi amadị enyi. Onye ọbụla bụrụ otu o siri si ya, ọ ihe m jiri aka m. In me, into me, and by me, by myself. Na abụrụ nwa nwa m ọsọ eluigwe maka na mmasị Chineke kwuru okwu na n'akwụkwọ nsọ. Onye ọbụla gbaala onwe ya ọsọ eluigwe na ihe metere n'ụwa ka a ga-eji akwụ ụgwọ ya. Ya bịa ha ọzọ na amaokwu bịa n'akwụkwọ mkpughe ebe mgbada ya saịdị uhe ala ya gwuo wee si na ọsọ na a ga-agba na a ga-ahọrọ ndị ezi omume adị ndị ajọ omume ala ha n'iyi na ọsọ na a ga-agba ihe a ga-agba echi ọ ga-esi Chineke si ya madụkwa onye mmadụ nne mmadụ nwa gị dasị kpatara nne onye ọbụla ga-agba ka ihe onye m ji lipụ ọsọ na na-agbara nwa m ọsọ eluigwe unu so m enwe mgbe m so unu so m ihe a ọsọ eluigwe ọsọ okwu ka mgbaga atụkwana nso mgbakwa ọnụ so na ọsọ nọ ịgbawa n'ụzọ ri warawara ọwụ ụzọ weri warawara ụzọ ewu only few minute people ọwụ ndị na-aga ya na onye njiri wapụ ebe ha agbacha nọ m lere anya ụzọ wụbara m onye ukwu na-aga onye ntara m sị mba ụzọ na-aga m ahụ ọnwụ na ya m divers onye m ji isi ụzọ ri warawara maka asọ eluigwe na ọwụ ụzọ ri warawara ụzọ okpo ụzọ wee ụlọ gị gawa ụzọ wee gị hụ ọtụtụ ndị mmadụ ụzọ ahụ na-eduba n'ọnwụ mana ụzọ wee na-aga gị hụ only but a few ọ ya ụzọ na-eduba na ndụ mgbe ụmụazị Kraịst soro Kraịst n'ime wilderness esekwa ihe esote ihe John the Baptist azụ ole ka a gbanwere ji eme ha azụ ọtụtụ nna m agbanwe otu achịcha na azụ isii gbanwee ya azụ efe kasa onye ọbụla na-eri ndị na-eri bie na-eri Jerusalem niile eritere ogbe ndị ụfọdụ nkata ụta na-ekwu azụ a na-ekwu azụ asụ n'usoro emude azọpụta m ebe ụzọ sara mbara ebe ahụ ka unu ga-ahụ Chineke nwere ike gbanwe ọnụ ụnụ wabiri ndị mmadụ eri bra ọ weta ede na akwụkwọ sọsọ ya ga-eji otu nnọ ji otu mkpụrụ mmadụ napụta nnukwute obodo Chineke ejile m obodo anapụta unu ga-eso m ka anyị gbawa ọsọ eluigwe maka ọsọ eluigwe na ọ tọkwa ụtọ mana ọ rakwa ahụ ihe nọ n'ụzọ ri ahụrụ there are many danger into the way so many danger into the way ọ dịkwa wee ọ ga-awa ya na-agbanwe adịkwa agba wee na-eti aka na njọ ọ wee eme iniquity ma wee eme ihe nke ọma nke ọzọ ọsọ eluigwe na ụwa a na-agba ya n'usoro Kraịst akwụkwọ nsọ ekwolie na akwụkwọ nsọ gwa anyị sị na ọsọ eluigwe na-agba ya n'isi ibi na ịbanye n'ime akwụkwọ nsọ enwere ndị wụ ndị mpọsụlụ wa asọ ga Kraịst oge nke Kraịst n'ime winda ndị mpọsụlụ wa asị elekewe odede m Simeon Payos ọ dị onye nke sogide Kraịst sogide ya sị na ya ga-esogide ehu isi ya na-eso Kraịst ya tụpụ ige ya crown n'isi tụpụ ihe crown n'isi na ọwụ crown ọ bụ ya ihe wụ nda ele ahịa ọwụ dem Pọl nda nwa m Paulinus kpọbiri ya Pọl mkpọrọ ya kwanisi wụ Paulinus wee wuo ọ ya wụ onye isi apọsụl ndị apọsụl ma ya so ha bụrụ obe Kraịst ote ka ebu ya a na-agachagwo ya na anyị jege ha bụrụ ya sị mba anyị ga-esogide Kraịst ruo ọgwụgwụ Pọl wa sogide ya Paulinus nwunye m Therefor ọ bịa na amụ m na baptizim mana a bịara m mgbe emege m baptizim ọ gabara ozi ọma olo dị n'oge mgbe ọ na-ele ụlọ Apọlọs amụọla m jise m oyi asọ Paulinus mere mụrụ na baptizim ndụ m na-akwụ ọtọ ọ wụ Apọlọs bịa nga mee m ote m dịwa los wa kwụsịrị ahụ ya Apọlọs m lọsọ mana Chineke ahụrụla m na wilderness of sin so mgbawa ọsọ so onye ọbụla na-eso ụzọ Kraịst gị na-agba ụzọ ya tọ ụtọ a sị ama m n'ụzọ ri warawara aga m na-eso ya warawara ụzọ eluigwe aga m na-eso ya gụọ ya aga m na-eso ya ọ na-awara ọnụ ụzọ eluigwe aga m na-eso ya ama n'ụzọ dị warawara aga m na-eso ya warawara ọnụ ụzọ eluigwe aga m na-eso ya ya gbasa onye ọbụla na-eso ụzọ Chineke gị na-agba ọsọ eluigwe na gị gbara ya gị kwụ m aka gị ọtọ i kwesịrị ịwụ nwamkpi n'ime Kraịst enwe ndị wụ nwamkpi ha pụta ha gba egwu ọkụkọ gba ha atụrụ pụta ya gba agụ nwamkpi pụta ya gba agụ it does not enter into the kingdoms ya wo na ọbata dị n'ime alaeze Chineke etu m echiri dị ya na ọ weta oge shagbu ị kwesịrị ịdịlụ gịnị lukewarm nwa ụlọ onye ụlọ nwa Chineke amụchiri ike ị kwesịrị ịdị lukewarm ahụ ya bụ gị kwụsị ike n'ime Chineke ọ bụ ya wụ lukewarm gị na-amadị English lukewarm nwa awụ gị hụ ka owam n'ime ndangọ
gị kwụmagwa aka ọtọ ọnwa bịa n'ụzọ gị bi ha tọọ ya gị dapụrụ ọnwa bịa n'ụlọ gị fọlọ into it ya gị dapụ n'ime ọnwa ya nwe ọnwa bịa gị gịnị gị fọlọ into it ya gị si n'ime ọnwa dapụ ọ ihe pụtara mara na akwụkwọ nsọ Chineke ekwuola esi na ihe ọsọ eluigwe na ọwụ gịnị backward never and forward never.